Ọ bụrụ na ị na-eso ebu m n'ihe onyonyo, ị ga-afụ oge nne m wee kọnye mkpụrụ ọkwụrụ n'ala wee ruo tata, ya bụ ọkwụrụ wee mete. Ọ wee bụrụ na oge nne m gara igote mkpụrụ ọkwụrụ ahụ anyị ga-akọ, ọ wee bụrụ nke a na-akpọ otukwuru ọmịa. Otukwuru ọmịa bụ ndị a na-apị ezigbote mpe, ọ ka ya adị naanị ọfụma ọfụma, ọ wee na-amị. Anyị amara na ọ ga na onye etu ahụ ka ọ ga-adị. Echekwa m na ihe ọzọ eme ogodu ọ gbagotetụ obere, anyị amara na ọ ga-anọ naanị chaa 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 wee na-amị. Anyị wee rapụ ya tupu anyị na-aga ebe ahụ, ụfọdụ n'ime ya akarụsigo. Ka m were aka ghọta ya, wee bụrụ na ọ kweghọ, wee gbaghachi azụ gaga weta mma, wee jizie werezie mma wee bido ghọtabịa obere obere, maka na ọ karịsịgo n'osisi ya, maka na a sị na ọ bụ nwantị n'ebe a, nwantị n'ebe ọzọ. Ihe nwanne nwoke na ọrịa bụ ka ọ mara ma onwe ọ ka ọ ga-afụ katara ebe ahụ. Chineke mekwa amara onwe nke anyị fụ, anyị wee bido wee ghọba ọkwụrụ anyị. Ka anyị ghọchara ọkwụrụ anyị, enu ihe anyị ghọtachara, hei, ọkwụrụ anụnwa amaka. Were ya nnọọ wee sichicha ofe etu anụ, anyị mara na ee, hee, ofe ọkwụrụ anyị siri wee bụrụ sọsọ mma. Ya bụ na ọgwa m na-agwa unu, ya bụ unu na-agba mbọ fụ na onwe ihe unu na-akọ, unu che na nji egwu egwu. Ya bụ na kedu ihe ị kọrọ n'afọ anụnwa? Ịghọtagokwu ya ka ị ka na-akwado ịghọta ya, ka ọ na o nwere ihe ị kọrọ chaa chaa? Ihe a na-amaghị ka e mere bụ ọnwụ. Ọ bụ ọnwụ ka ọ ga-abụ mmadụ nkwa na arụ ozugbo a sị na agaghịzi ama ihe e mere ya. Mana ọ bụrụ na onye dị ndụ, a ga-ama ihe emeriri onye dị ndụ. Ọ bụrụ na ndị na-eso eburu m mbụ n'ihe onyonyo m na-emebu mara oge anyị mere ekperekpe anụwa wee gbaa ya n'anwụ oge ọkọchị, oge anụwa bụ mgbe eji akwadobe ihe dị iche iche, mgbe eji akwado maka ihe a ga-eri n'udu mmiri. Onwe ihe ị chọrọ ịgba n'anwụ, mgbe dị etu a ka eji akwado ya. Ọ bụ achịcha, ọ bụ ekperekpe, ọ bụ abacha, ya bụ na ihe ọbụla ị nwere mgbe ahụ, ihe ọ dị gị ịma na anwụ na-afịkọ, mgbe ahụ ka ị ga-agba ya n'anwụ wee na-akwadobe maka oge uju mmiri. Ana m na-asị na ndị Igbo bụ ndị nwere akọ na uche dị iche iche. Ha bụ ndị maara ihe ọfụma wee mara na ihe niile dịara mgbe. Akwụkwọ nsọ si na mgbe dịara ihe ọbụla nọ n'ụwa. Ọ bụrụzie na udu mmiri anachite, oge ahụ ka a na-ejikarị ata ekperekpe maọbụ agbara agba kpọrọ nkụ. Oge ya ka eji asị na nkụ onye kpara n'ọkọchị ka ọ na-aṅa n'udu mmiri. Tupu ị gaba ọrụ ozugbo, maka na ịma na ike ga-agwụ gị ma ọ bụrụ na ị gaa ọrụ, o nwekwaghị ihe dị ị ga-amasịgodi gị ka o nwegodi ihe iji wee jide afọ ma ọ bụrụ na ị nata ọrụ tupu i bido wee sibe nri. Ya mere, tupu ị na-agazi ọrụ, i weruzie ya bụ ekperekpe ahụ wee banye n'ime mmiri, i wee gaba ọrụ ugbo gị. Mgbe ị nataziri, i jiri nnọọ nwayọọ bipụtazie ya na mmiri. Mgbe ahụ ọ dịchago nnọọ ede ọfụma ọfụma. Hei, i wee were akị bekee gị, ọ bụ akị Igbo gị, nke ọbụla. Ngwa, nke mesịanụ. Ndị nke m, afọ m bụkwa ọmalịcha Ada Igbo. Ihe onyonyo m mere m zipụrụ ka esi eme iru maọbụ dawadawa. Abịa n'ebe a na-edetu ihe, ọtụtụ n'ime unu bi enwegasịrị okwu nke aka ha dị iche iche. Ihe m chọrọ ịkọwapụtara gị n'ihe onyonyo a bụ ndị iche dịgasị na ha ncha niile: iru, dawadawa, okpei, ogiri. Abịa na iru na dawadawa bụ otu ihe ka ha si emepụta ha na-abụ. Ya bụ na iru na dawadawa bụ n'otu osisi ka ha si apụta, mana oge ụfọdụ na-abụkarị olu ndị ka unu na-eji were na-akpọ ya. Iru bụ ihe ndị Yoruba na-akpọ ya, dawadawa bụ ihe ndị ugwu Awụsa na bụ mgbago ugwu na-akpọ ya. Abịa n'ala anyị bụ ala Igbo, bụ nnata nzọta ka anyị zọtara mkpụrụ osisi iru maọbụ dawadawa. Ihe eji wee mara anyị ji esi nri bụ ogiri Igbo maọbụ okpei. Abịazie na okpei ahụ, okpei nwere ukwu osisi nke ya. Ukwu osisi okpei si abịa dị iche, mkpụrụ okpei dị iche. Okpei abụghị dawadawa, dawadawa abụghị okpei, iru abụghị okpei. Ghọta m na-ekwu. Abịazie na ogiri, ogiri nwekwaziri mkpụrụ nke ya. Ihe eji eme ogiri bụ ọgwa nwee ndị ji egusi eme, ka m si wee mara n'aka unu, maka na mụ amaghị anya egusi na ọ bụ unu gwara m na eji egusi eme. Mana ndị steeti Imo, anụrụ m eji mkpụrụ ụgụ eme ya. Eziokwu eziokwu, amaghị m, afụbe m ya, mana ọ ga-adị m mma onwe onye ga-egosinwu m ka esi jiri mkpụrụ ụgụ were na-eme ogiri. Ya bụ na mkpụrụ ihe a niile dịgasị iche iche. Mkpụrụ iru na mkpụrụ dawadawa bụ ihe bụ ofu, mkpụrụ okpei dị iche, ịghọtara? Mkpụrụ ogiri na onwe ya dịkwazi iche. Ngwa, nkemisianụ ndị nke m, ka anyị ghara ịgakwube ogologo okwu.